Mono kuma nyato yale ba kemona punaro fumeke na mi anaro afonya kemona punaro aina no kinebe aina pia iruago akame
What's
I wonder. On the bank, the problem.
Hey!
Lagos goes to another. We'll be by them. What's on idea? What's an idea about that? All the time you were like, last in everything in us, but I took you a teacher magic room. Now, when I want for idea about a calendar car. When I say I have all in, I will have promotion. I won't kill you. Now I live them a little easy. What's the catching a cabin? Whatever, and I found my goes here between us, but I have a Christ in one eye. Konuzo now.
In anyị ga-afụ osi oge n'ụbọchị taa anyị fụzarịsị fụ n'ụzọ mbata fọ nsị ka mmadụ n'ego obi bụ gị na Nwafor nke 2016 isi obi bụ ụzọ aṅụrị nọ mmadụ kpọ oku mmadụ zi ya nwezina na-ebi Chineke ukpe ekene na anyị gbaziri ya bụ ife na nwere mmerụ arụ dị ya na gbata dịkwuru a na-enwekwuru onye nụ ọgụ nwere ịkpọ ibie taa anyị nwe na-asị n'ife niile so mee nye Nwafor na-arụ a na nkwu na arụ ọzọ na fancha niile esokwa mmiri wee melie wee na-aga wee sị na olu na Igbo niile bịa ebe a na nkwu nnukwu fa ya eji na ya aka nke fa ji bịa mma ahụ na-asị na nna-asị Chineke bi n'elu na-asị ebe ọbụla onye si bịa na-asị ka edunalu onye ọbụla na befa dị iche iche na-enwere nsogbu ọbụla nwesị ya agba arọchi ya taa ịkpọkwa oku ka esikwa etu aza anyị ya nwesị na ofe na-ekpe n'isi onye ọbụla bịa ebe a n'afa Kraịst dị nwe na anyị